ndị be anyị bịakwanụ nụrụ n'osubirigokwanụ ka unu fụ ka ndị nebo n'ime afịa si wee chi itigbuo ọga. Fa chọrọ ịkụpụ ọga Separate Lamande Abido Cheka na ahụ danduka maka na nya bụ ọga na-enwere nwa bọyị gbarịa bọyị 7 years. Ọ ga-ekweghị esetụrụ nya bụ nwa bọyị nọrọ na ya kpụrụ nya bụ nwa bọyị kpụpụ anụ ụlọ ikpe si na nwa bọyị ya zuru 13 million naira ya nye nwa bọyị ya iwu si ya na ọ chọghị ịfịa na okirikiri ebe fa na-azụ afịa ọzọ na ya jezie taba afụfụ. Ọ bụ na oye jeso tọba mmadụ nya jee tọba, ọ bụ na oye jezuwe ochi nya jee zuwe, ọ bụ na ọya na vileji fa mara ife ọya eme nya jee mee na ọ chọzi ịfịa na okirikiri ime afịa anụnwa ọzọ. Nke bụzi na ndị nebo wee hole eze ntutu wee taa wee si nya bụ ọga na ọ na-asị asị na tata anụnwa na oyi esetụrụ nya bụ nwa bọyị na ọ bụrụ na o setụrụ ya na ife dị ibua na otu ya eme na ọ bụghị nke a bụ izizi nya bụ ọga na-eme ụdị ife anụnwa na nya bụ ọga abụ ọjọọ ka bụrụ onye arụrụ ana n'oge ọbụla si ọ na-ezi oziọma n'ime afịa mana oziọma ọ na-ezi na o ruhie na n'obi n'ife a ka ọ na-eme ụgbụ bọyị niile na-agbara ya bọyị nke gbachara ya bọyị ofu ebubo bụ nya bụ nwa bọyị si na oyi esetụrụ ya mana ọ fụrụ onye nke anụnwa na oyi esetụrụ ya tata na ọ bụrụ na o nyeghị ego na fa ya akụpụ ya Separate Lamande na ahụ Abido Cheka danduka Ndaboski Bahose nke a bụzikwa justice ka ndị ime afịa na-achọrọ nwa bọyị anụnwa ụnụ na-afụ ebe ahụ. Bịakwanụ ka unu nụ ka o si wee mee na nke anụnwa bụ nke na-eme na Electronics Market nke enwere n'Ọnịcha, Anambra steeti na ife anụnwa na-eme on Thursday bụkwanụ 22 2025. O wee bụrụ na papa anụnwa ụnụ na-afụ n'enu bụkwana nyanwa bụ ọga na ọ bụ onye Nnewi nke dị na Anambra steeti. Nwata nwa okorobịa ahụ furu na-ekwu okwu ọ bụkwa na onye Igbo ukwu nke dịkwa na Anambra steeti. O wee bụ na ọnyanwa jelu bọyị na nke ọga anụnwa ụnụ na-afụ ebe anụnwa na ife ọ gbalụ bọyị n'aka ọga anụnwa bụkwa 7 good years ka ọ gbalụ bọyị. Ọ gbalụ 1 year ọ gafe okwono na-ezu oshi, ọ gba 2 years na-agbagoro ọga mmiri n'elu na-asụ akwa na-asa moto were ọkpa na-eje afịa ma mmiri na-ezo ma anwụ na-acha wee mee ya for 5 years ọ gị afọ okwono na-ezu oshi wee megide ife niile a wee ruo na 7 years aya esetụrụ ya ọ gaghị afọ okwono na-ezu oshi n'oke o rụziri mbọsị agrimenti na aya esetụrụ nwa bọyị anụnwalu ọga ya wee si na ozuru 13 million ya na ife ọghụ bụ na ọ ya esetụrụkwa ya na ya gbarụkwa aka ka elu ọnụ ka ọ wee nababefa ndebe nwatakịrị nwoke a wee na-agwa ọga na ya kedụkwa n'ife akaebe gosikwa ndụrụ na nwafe a zuru oshi. Ife nwoke anụnwa meziri bụ o wee were okwu anụnwa wee wepụ anụ ụlọ ikpe amana ka o tupu onye bụ nwatakịrị nga ka ọ gịnị nwekwe na ife ndị mmadụ ahụ afụzikwa na nke ikpeazụ a nke bụ na-eruo n'ụlọ ikpe wee kpebe wee kpechaa o nweghị ife akaebe nwoke a wetara nọọsụ ịda akọfisi akụkọ gwogwogwo ndị ụlọ ikpe wee gwa nwoke a na ya ji esetụrụ nwa bọyị ya na o nweghị ife nwa mmadụ mere ya n'aka ya dị ọcha. Ife nwoke a meziri bụ o wee kwechiri kama o ya esetụrụ nwa bọyị ya ka ọ chụpụ ya n'okirikiri afịa anụnwa ka ndị nebo na ndị ime afịa ya lụkwana ịma na o setụrụ ya bụ nwatakịrị. O wee nye nwatakịrị anụnwa iwu wee sịa na ọ chọzikwa ife ọkpa ya ọzọ na Electronics Market anụnwa ebe fa na-azụ afịa ọzọ na o mekatafu ọkpa ya ebe anụnwa na ife ọbụla o merie na ya buru. Nwatakịrị a wee were egwu na ụjọ wee gbaa ọsọ gbata aka n'ebe anụnwa nya gbafere ọsọ nke bụzi na ọ ya bịakwa ka ọ họzụrụwala onwe ya ma ọ gbaa ọsọ afịa ma na o nwere ego ya enweta asị ebe amadugokwanụrụ ya amarụ bụkwanụ ebe ọ gbara bọyị. Ndị mmadụ ya enwekwanụ trọst ebe ọnụ ya bụ ọ nalụghị afịa sị ka ọ gbaa ọsọ afịa pụta o wetakwarụ ya ego. Nwoke anụnwa wee chụpụ ya ebe ahụ na ọ chọzie ịfụ ya nya jezie eme gịnị ọga nya jee ṅụọ tụsasịa nwa ka onye jee zuwe oshi ka onye jee tọba mmadụ. N'ọkwa ya ka ndị ọga nọzi n'ime afịa chọpụtara na ọga nwatakịrị ya esetụrụ ya fa wee sị ka fa tụọ alụ ka fa weluzie aka fa chọọ ego nyekwanụ nwatakịrị anụnwa ka o wee gbaba mbọ na nwatakịrị a bụkwa na ezigbota mmadụ. Onye ka a na-akọwa na ọga anụnwa nụrụ ka fa na-atụ nya bụ alụ wee jechie efe echichi wee sịfa na fa anwakọtakwa na anwa n'ụwa fa wee nyelu nwatakịrị aka na fa mekata wee were ego wee nye nwatakịrị anụnwa na ya akpụpụ fa ụlọ ikpe na ọ ya agbafa akwụkwọ n'ụlọ ikpe. Ọkwa ya ka iwe ji wee gbaa ndị nọ n'ime afịa fa wee bido wee sị na ya akụpụ nwoke a Separate Lamande na ahụ tata na mmụọ ọjọọ ahụ na-enye ya nsogbu o ji achọ ka ụmụazị mmadụ zuwe oshi n'oge fe erughị eru ka ụmụazị mmadụ je tinye aka n'ife ọjọọ na fa ya akụpụ ya nye ọkwa ndị chiama n'ime afịa bụzikwa ife ji nwoke anụnwa ebe ahụ. Ndị nọ n'ime afịa wee sị ya gịnị na tata afụnụ na oyi esetụrụ nwa bọyị ya na ife ọ ya enye ya ebu 5 million naira. Fa nwoke dee cheki 1 million ajụ si ya na ife ọ ya eweta abụ kaachị 5 million naira na ọ bụrụ na o wetaghị ya na ya etigbu ya tata n'ime afịa
wee na-akọwa na oge anụnwa unu fụrụ ebe a na ndị afịa na-apụtaghakwana n'oburugo maịkị na-ezi oziọma chegharịa n'ugbu a bụ oge n'ikpeazụ onye mmehie na-akwa akwa n'iwe n'ọkwa ụtụtụ ọbụla efife ọbụla na ọ nọ n'ụlọ ụka n'aka ụka onye mana owerugo egie wee cheke ndị ụka pụtazie si na nwatakịrị a bụ ife zukọje egie mgbe ọ nọ n'ụlọ ụka akwụta iti enye aka modia na ụkwụ modia na mmeso wee jee n'igwe goru ka ihe ejije n'igwe goru ha nke ihe ejije n'igwe goru tigu na Chineke ya aṅụ n'eluigwe goru ka ya ihe eji wee jee mitin n'eluigwe ogobe gocha ọ ya ama na-egie ka o ji ego ọ pụtazi ogbo nwatakịrị mmadụ ebubo si na ozuru egie a na-akọwa na ọ bụrụkwa izizi ọga anụnwa na-eme ife a n'ọkwa ife o ji eri ibe ife onu fụrụ ebe a ekperi mmanụ n'ime ụlọ ụka si na ọ chegharịrị echegharị onye ochi ụmụ bọyị nke a bụzikwa onye ochi ụmụ bọyị ka nke a bụ mmadụ ya gbara ụbọyị 7 years ọgbachi ihe esetụrụ ya ohe onye ochi nwa bọyị ka ị bụ okotori igba ndị Nnewi bịakwanụ na nwanne ụlọ nwoke n'okwu onye ochi bọyị na-enekwa anyị ọfụma maka onwekwa onye ọ ji ịkpọrọ nwa ya maọbụ ọ bụkwa na nwa ya ka nọ na nke welụkwa kịta jekwekwa aka kwelu nwa n'okwu onye okwu na ụka dị ife onu na-afụ ebe anụnwa o wee bụ na ka a na-ajụ nwa bọyị anụnwa ajụjụ o wee na-akọ na mgbe ahụ oge ya si na onye setụrụ ya na o mechaa kpọrọ ndị mmadụ ndị befa wee were ego nkefa ji wee gota mmanya wee jebe nwoke unu fụrụ ebe a wee sekpuru ana wee na-ayọ ya na o nwee ife nwatakịrị ya mere ya na ya gbaalụ ka o setụrụkwa anụ nwa mmadụ ma gbagharị ya kwukasị ife o kwuru n'isi ya nwoke wee kwechiri n'ọkwa ya kpatara ndị nebo niile ji wee mechichi ọpụfa wee jee na nke wee kwechirizie wee kwechirisi ike wee si ya na ọfụrụ tata na oyi esetụrụ nwa bọyị ya na udu mmiri na ọkọchị na tata ka ọ ya adụ wee mee nwoke si na $1 million ka ọ ya eweta fatia na ahakwa aka ụdị akụkọ akọ 7 years ọ bụrụ na ọ na-akwa balo ọ ya alụtagote ulu nsampalo befa ọ bụrụ ọkada ka ọ na-agbasi nsi ha ya pọches oyi egogo ọkada ịtọ fasia na nke a na ahakwa aka ụdị akụkọ ahụ akọ na ife ọ ya atọwo na n'ebe a bụ 5 million gbagam ọkwa ya ka a nọzi wee na-anụ oge ya na mgbe ya amatụkwa na-eweta 5 million nwa ka ọ na-eweta biko ọ bụrụ na ịma ka o si wee meta ile anyị na kọmentị ka anyị ma na-ewetazi 5 million naira nwa ụdị justice nke a makakwa a na-eme ya ozugbo a na-afụ n'anya na enyi ya ka unu fụ ompa na-agwụ ofe